Kedu ihe na-eme di ha? Kedu ihe na-eme ka na-eje asọmpi Olympic? Akụkọ. Ọ dị ka ike nji aga asọmpi Olympic ọ dị m. Kekwana ihe na-emezi? Nna m maka mgbasi ya ahụ ike. Achọrọ m ịtanata ahụ ka m banye ọrụ model. Ị na-egwuri egwu? Mbanụ, ifuru ya nna emeketa. Nwoke mgbe m bụ n'obi na ị na-eche ụdị echicha. Ịgwa gị eziokwu, mmadụ bụ onye kwutere maka ya kemgbe ahụ wee buru ya n'obi. Na-eche maka ya, ịmago na mbido ụdị ọrụ anụ m ga-eme ọfụma. Ị makwa na Simon ga-ekwe ka ị bụrụ model? Simon? Ya bụ onye gotere m ihe niile anụ nwa m. Ọ kwadoro m ọfụma. Ị makwa na iru ọma kpọrọ gị? Ọ bụ na ọdọ glass, o nweghị ihe mmekọtara n'ụwa ka o kwete ka m bụrụ model. Mana gịnị na-ayado Douglas? Gịnị mere oge ọbụla ọ na-echere ya hapụ ya gbafu? Ọbịa nwebekwa na ihe mfọdụ ga-egosi na ị ga-eme ụdị ahụ. Emetụbekwa m ihe ọbụla. Mgbe ọbụla na-esigharị nke ijiji, ebe ọbụla na-eje ọ na-eso m n'ike n'ike. Na-eme nka na-eme gị. Ike. Ihe nkiri ejije bụ ebe ego nọ kịta n'obodo a. Ya mere onye ọbụla ji chọọ ime ihe ejije. Ya mekwara m ji kwado Doris n'ọrụ model. Ọ ga-enyere anyị ezigbo aka. Sai, o nwere nchịkọta. Ị na-ebegokwa anya ihe ọghọm dị n'ihe ikweta n'ime. Togi, ka ebi ji okwu aga. Nwa ka mkpọtụzi anyị. Simon, ibe ewu. Mba, abụrọ m ewu. Ọ na-adịkwana m ka ibe ewu. Nye ọbụkwa nkịta. Ị na-ebili ịkpasu m nkịta. Na-akpasu iwe Simon. Kedu ka ị ga-esi hapụ nwunye iwu Doris ka ọ jee lụọ ọrụ model? Ịnụnụgo na nwaanyị nọ na di na-alụ ọrụ model. Ọkwa ma ọ bụrụ na nwoke niile dị ka gị, a ga-enwe ụkọ ụmụ nwaanyị ga na-arụ ọrụ n'obodo a. Tupu na ya, kedu ihe gbasara na ụkọ ụmụ nwaanyị? Asị na eme nwere ọrụ. N'anya ka m gwa gị, ọ bụrụ na nwaanyị chọrọ ịgba n'iro, enweghị ihe imekọtara ka ị malụ. Ọsọ gị ma elu ma ala, nwaanyị chi gba n'iro ọ ga-agba n'iro. Akụkọ! Simon, asị gị akụkọ ka ị na-akọ. Ma ekejisie ya nku. Ọ gịnị prevail? Ọma nwedo ohere ịpụ n'ezi, ọ bụzarị ịgba n'ezi, ya bụzarị ime model. A na-akọ nke ha akọ. Mana ego dị na model. Ego na ya. Mwa, akwụ nwunye m n'azụ. Jiji n'ike. Anọ m ya ọ na-eme. Bịa Victoria, ọ gịnị? Ke na-aga ya otu a? Ị chọọ ibie m anya ajụ? Achọrọ m ịma na nka ji ya. N'iji gịnị? Achọrọ m ịma na nga gata ije ndị model. Ịma mgbe anyị nọ mahadum, eso na ndị sọrọ mpi ụmụ nwaanyị mara mma. Amakwa m. Eche m na m agwa gị. Ị gwọrọkwa m. Dị ka ọjọọ gị mkpa. Dịkwa m mkpa o. O so n'ofu ihe m ama nchefu na ndụ m. Maka mgba m onye nke ịtọ. Dị mma. Gwa ọ gago chefuzie ya. Ịma kịta mfu Doris na-eme ihe model a, ọ na-echetacha m ihe niile nchefucha ga-echefu. Bịa, Victoria. Ọ kakwa gị mma na ifichesi ya bụ echiche n'ụbụrụ gị. Ka ichefuo gị afụzi ichezi ya. Maka gịnịzi? Kachifu m echikwa, anyị bidokwa gwuo maka ya. Gị na onye? Mụ na gị. Abia. Biko gbanyụrụ m ọkụ ka ala n'ụlọ. mmadụ ekuda. Hell! Ike agwụchasịa m. Mmadụ na ọrụ model anyị ise foto. Ọ dị ọkwa mfe, na-agbakọ ntakam n'ihu. Nna ahụ, daalụ n'otu isi kwado.
jidego na-ekele gị jide ya obi adịghị ọmụmụ otu onye ose foto si emetụ aka n'ahụ ya ọ gịnịkwanụ ka ọ merụ echeghị na ọ nwere ihe ọ mee dị njọ ọrịa ka ọ na-arụ ịhazi m otu ọ ga-abụ mkpụrụ otu a see foto ọ dị mma n'anya aghọta m ọrịa bụ nnọọ ị na-emetụ nwunye mmadụ aka n'ahụ otu ọbụla sọrọ ya kwa ya o kwụsị na-atọ gị ọchị gịnị ka ị chọkwadụ ka mee ọ ihe so ọlụ model abịanụ ọ nọ na-emetụ gị aka n'ukwu nna wetuo n'obi ọkwa n'ọrụ ya ka ọ na-arụ ọ na-ahazi m otu ọ ga-abụ mkpụrụ otu a secha foto anụnwa ọ pụta dị mma otu o si buru ya n'uche ọ ihe so ọrụ model abịa gwago gị emezina ka nwoke ime obodo m na-emezi ka nwoke onye ime obodo maka na m nwere nsogbu na nwoke ọzọ na-emetụ nwunye m aka n'ukwu ọkwa ya nna ngwa bịa gwa ọ gịnị na-ewe gị ọ bụ ukwu m na-abịa ọkwa gị na ukwu a nọfụ ebe a ọkwa mụnwa dị ihe a mụ na ukwu m ọ bụrụ gwa mezila ego isi ma ọ bụrụ gwa bụ di m gịnị na-ewe gị bịa nọrọ anọ gwa m ihe na-ewe gị achọrọ m ịnwa mana ọkwa ezigbo ya dọga ọdụ biko onye iwe ịma na m na-eji ukwu egwu egwu di nwanyị modelụ nwoke n'ụwa agwa gị ihe ị ga na-atụ anya ma ọ bụrụ ihe hapụdoro izu ka ọ jee rụọ ọrụ modelụ ga kịta ị na-enwezi iwe maka na onye na-ese foto kparị aka Douglas ka si mara nke ahụ ihe anyị kwuru kịta ịchịtadị m njikwa gị ya ka si mara ya Douglas ya bụ na mụ na nwunye m na-akpa nkata ị na-ege ntị na nzuzo ọkwa ya zam okwu Douglas nwoke nwere nwayọ ọ dịzị ka ọmụ bụ nwoke na-ese foto ju ukwu dọrọ ize eme tụmbọm ọ dịzị ka ọhụrụ na-abụtụkọ ego ọnụ wee mee gị isi dọrọ isi Douglas ọ dị m nnọọ ka m were ọkpọ so gị were ọkpọ a kụrie gị agba kpachara anya gị ọ kara gị mmanụ mechiri ọnụ gị gbadokwu ya ban Simon gbadokwu ya ban chọrọ ka m dokwe gị anya o nwerekwe mgbe m ji wee na-ege ntị asịrị n'ebe gị na Doris nọ ọrụ unu kobere onu n'elu kedu ka a ga-esi afọ ịlụ ihe unu na-ekwu ọ bụghị okwu dịka Doris kwuru ọrụ ya ka ọ na-arụ ọkwụkwọ a na-ekwu okwu ya so mbata ụlọ a cherekwa Simon kedu ebe nwunye gị bụ Doris nọ kịta jere isechapụ foto ya emechadị ụnyaahụ nya Simon tụmbọm a niile eji ugwu Doris mee n'ihu gị ezuọlụ gị iwe hapụkwa Doris ọtụtara ọba wee tere ebe nso si ya Douglas kedu ihe bụ isiokwu gị kedu ihe na-akọwa Simon isiokwu m bụ na nwoke a na-ese foto katara obi wee na-akpa Doris aka ukwu n'ihu gị na-abụ kedụzi ihe ọ ga-eme kedụzi ebe ọ ga-akpị ya aka ma ọ bụ na ị nọ ha Victoria ọkwa ibido n'ọzọ ka ị na-eme ka onye agba ikpere na-egbu onye na-achọ onye ga-agwụ ọsịsọ ka ị na-eme m ka ị na-emezi gị n'egodu m anya ọ na m adịrọ ka ndị ụwa ga-eme nkiri dịka model mba enwe m ike iche ụdị ha agwụgwụ gị na ịma mkpa ụdị nketa n'ụlọ kedu ihe na-akọdị ha ọ n'ifuru Doris ka ọ na-ebubatasị ego n'ụlọ di akwụdokwala ya ka ị na-achọzi iko achọrọ m ịnwa ka mmadụ na m ga-ebido mebe model mba ọ ga-ekwe omume ọ bụla n'ụlọ jekwe jụọ saị ụdị tụmbọm ndị ose foto ji ukwu Doris eme kedu ihe na-akọdị ha
onye ọbụla niile na-eme model bụ akwụna na-agba n'iro. Victoria, ịchọga di gị gbuo ọchụ. Mba, ngwa chefuo ha. Ọ bụla ọnụ na ka ọ ga-eme. Ọ bụ n'ọnwa a bụ sai. Ụdị ndị isi wee ihe ga-atụ nwoke nwa nta isi. Mmecha ibe ga-eme ya. Ọ ma na ọkpụrụ ukwu niile ka eji eme tụmbọm. Onye na-akpọ? Ọ dọrịzi enu ka na-aza gị. Nne magodo amụma ihe mere nji eti. Ịmara ma ha ama kedu ihe enwetara m ọrụ kịta anụ achọ isenye m ihu ma achọ isenye ya n'azụ akwụkwọ magazin. Nke a ọrụ nke ịtọ na-enweta n'ofu izu ụka. ihe bụkwa ihe ọma. Chukwu ahụ. Obi na-atọkwa mpọrịna. Na-ekwukwu ya ọzọ biko. Ọkachukwa n'ihe model ga-amalitegokwa. Ikwega eziokwu obi na-atọ nwere pọọ. Ịma kịta ihe amalitego. Ị ga-achọzi onye ozi ga na-eji achọchalụ gị ọrụ. M na-eche maka ya mana hapụgoro nke a n'akụkụ. Kịta anụnwa m na-achọ nwaanyị mụ na ya ga-eso modelụ na foto anụnwa. Ị na-achọ nwaanyị? O nwere onye ma? N'enu m. Egwuregwu ka ọ gịnị gị na-egwu ihe a? Otego nwere mmasị ebe ihe a dị. Otego. Mana Victoria, achọkwa ka iwe dị gị dasa ebe m nọ. Maka na ịma otu o si achọ ka ị nọrọ ya n'akụkụ oge ọbụla ka a gasị na-akpa ọnya n'azụ. Mụọ mara o. Doris, hapụ onye ahụ. O kwetere nke a, o kweteghọ. Emechago m ya na-akọzi ka nsi m ya. M ga-akụpụgo di ya n'akụkụ. M ga-akụpụ ya. Ọ na mama rụzi ọrụ. Achọrọ m ego. Ịkwụzikwa n'otu a, nsogbu adịrọ. Doris, ihe na-akọ na gịnị mere batara n'oge nke bụkwanụ nne nkịtị isi mana nna chelugodu ụbọchị ma Amaka maka otu aka nsi kpọrọ ebe imi na anya na ọnụ mgbe na-enene ndị model ka ha na-eso n'ogologo agasịrị ngelepe ihe nwa na-eme ụdị ọkwa na mfe. Doris, ọ bụrụ n'okwu model ka m na-ekwu. Ihe m na-ekwu bụ na ijizi ọrụ ezinụlọ ga-egwu egwu. Nna iwe wena gị ọkwa n'otu a ka ọrụ anyị adị. Otu a ka o si adị ma mmadụ na-amalite ịbụ onye ama ama na igwe onyonyo. Ịma mmenwu n'ihe niile biko iwe ga-adị n'ọkụ na ọrụ a na-arụ ọ dịrọ mfe ụkwa gị eziokwu. Negara akwa na-aba. Kedu nke dabara ọfụma? Nka. Nwachapụ achapụ. Achọzi akpụkwụ gị abanyekwanụ. Victoria, nke ị na-akpọrọ ị na-apụ n'abalị a? Ịpụ n'abalị a? Mba, ana m akwado maka ese foto nwere na-abịa na ụbọchị abụọ na-abịa. Foto kwa?
Ya bụkwa ihe na-eche. Enwe m olileanya na ọ ga-aga nke ọma. Na gị ga-aga nke ọma biko. Esem foto? Esem foto kwa. Bịa Victoria. Ejikwe m n'aka na ijebe baa model wa hapụ ịgwa m. Ọma mme. Onwere foto ị na-eji ise. Nye m anya ka ngwa gị Douglas. Esechago m foto a. A na-akọzi na eseli ese. Kwụsị ma ọ bụrụ ibu nwoke. Kwụsị m. Victoria, ya ị na-ama m aka. M ga-anwa gị aka. Tata ga-abụ mbosi izizi m ga-enupụrụ gị isi n'ụna. Kedu ife ọ dị? Mama rụrụ gị ọrụ. Kwụsịnụ m ka m fụ gị. Ọgwa nji ọgwụ gị. Mmechetara gị ihe ga-eme na ma nupụ m isi. Kedu ebe ya? Ihe niile gị na ndị bụ ndekọta nji wee mee gị isi gị. Nke mbụ na emechara m fancha niile nwere nke fọ. Gee ntị. N'ihe a, tata, ọma ngarị gị. Kedu ihe medịrị gị? Ịchọka na nọ nkịtị, mmadụ rụgo ọrụ, maka afọ gị bụ gịnị? Douglas, dogbukwa onwe gị ebe ahụ. Arụchago m ọrụ a na-akọzi ka si se foto ahụ. Doris, ị na-ewepụtazi nnukwu ohere ileru onwe gị anya karịa ka esi afụ maka ezinụlọ. Ọ ihe dị n'ọlụ anyị nụ. Ịmakwa na ndị oke mọdụ na-ewepụta n'oge enedo onwe ha anya. Maka anyị ji ele ahịa nụ. Doris, anụjugo m ntị ihe model gị a. Ozugbo, ọ gịnị dị? Ọ na-agbakasịzi m ahụ. Taa model nke a oke model, ọ gịnị dị? N'anya, ọ dị ka ga-eleba anya alụmdi na nwunye anya ma ọ bụ na ihe agbanweghị. Ọ dị ka mana o tego nji eche ka ikwuo ya. Doris, ọ dị ọmụ ka ịghọta ihe m na-ekwu. Mba na aghọtara m ihe ị na-ekwu. Mụnwa ga-adụkwu gị ọdụ ka ị mee ngwa ka anyị mara ebe ụgbọ bụ anyị aga. Maka na kemgbe m lewara ọrụ a, mgbakọ udu ụmụ nwoke onye mfugo. Ndị toro ogo, maa mma, nwee ego, nwee ezigbo agwa, na-anyakwa n'ezigbo ụgbọala. Maka ọ na-abụ nnọkọta otu a na-ajụ onwe m, Doris, gịnị mere iji nụ dị n'oge? Kedu ihe bụ nsogbu gị? Ka ebe nsogbu nke Dogi enweghịzi m ọnụ okwu ebe nwunye m nọ. Ọ dị ka erigo m ugwu ebe ọ nọ mere o ji na-ajụzi ihe mere o ji lụọ dị n'oge. Sai, nsogbu anyị nwere n'ụlọ a bụ na ị naghị ege m ntị. Ị naghị ege m ntị, Sai. Adọ m gị aka na ntị ga-ekwena ka nwunye gị bụ Doris lụọ ọrụ model a. Na-amala ihe ọ gwa Victoria. Victoria, ime ego na-emefu n'isi ya, Sai. Ime ego na-emefu n'isi Victoria. Victoria na-amazi m aka. Eweli iwe Douglas, biko eweli iwe. Meweli iwe. Gwa sekpuru anyị. Dogi. Sekpuru anyị. Dogi ọgwa mma sai. Sekpuru anyị. Chinye aka elu. Dogi. Gwa mechie anya. Dogi ọgwa sai. Ngwa, yọwa m biko. Biko, gbaghara nụ m. Yọọ m biko ọfụma. Biko. Na-ekwusi ike. Biko, gbaghara nụ m, biko. Ya ndị oge aka na ntị ọzọ n'ife m na-ekwu. Anụ. Ndị oge aka na ntị ọzọ n'ife m na-ekwu. Aga m anụ, biko. Eweli iwe, biko. Ngwa, kụnye na ya dịka ọ. Dogi. Anyị ga-achọ ihe anyị ga-eme iji kwụsịara model na-agbazi ya n'ụlọ a. Onwe ife na-abịa gị n'uche. Nwoke ya nabata m n'uche kịta. Ngwa, ka anyị gagharịa. Anyị ga-echeta ihe.
Yeah. Vicky, oh, you are Biha. Never wine in Amma. It is not as a wine. Yay, because tell them all about the Chabago for the kind of follow ready. Onyeisi, onye na-achịkọta ọrụ model a. Si, ka ịma ihe ọchị kwuza godi. Onyeisi. Anyị nọ n'ụzọ. Ọmandu nkeji 30 ị ga-afụ anyị kịta. Chelụkwa. Gịnị bụ na anyị abịazina? Onyeisi. Agụtara m kezi ịmakwa onye ị na-agwa. Mụ Doris Enu ka ekwesịrị m model taa. Anyị kwesịrị model taa. Hey, mbanụ. Onye isi n'ebe a. Ị na-anụ ihe m na-ekwu? Onye isi. Onye isi ọgbọnyọ m ekwentị na ntị. Vicky, ịmakwa na onye isi kpọọ kịta anụnwa si na anyị abịazina na ofu onye ọ na-agbara ọkpọ ya yie ya egwu na ọnwa anwa anya ọlụ model a na ọ ga-egbu ya. Hey! Doris, akụkọ adịghị mma chaa! Hey! Kedu onye mma ga-emenwu ụdịrị ihe a kịta? Onye? Dọgị nwa mama. Tubemia. Dọgị tom je mụ ọnụ. Ọmụ. Nna gị mụrụ gị nnọọ. Odogwu dike akataka. Ọmụ. Ọnwa mba. Kama bụ ịtụkwa nwa ịbụrụ ọnwa. Mana ọ dị mma ka isi chee nnọọ echiche dị otu a. Sai. Amụrụ m ichefugo n'ọkwanụ mụ na-edere gị agwọ mgbe anyị na-elementrị. Nna amụrụ ka obulu ọkụ. Obulu ma bụ obulu eji akpata ego. Obulu eji akpata ego. Mana sai. Ndụkwa gị ọdụ ige m ntị. Sai, ndụkwa gị ọdụ ige m ntị. Nsị na anụgonu m. Dọgị nwa ịdụ m ọdụ mgbe ọzọ site taa gaba n'iru ege m gị ntị. Dọgị ito gbawakwa ọsọ ndụgo. Ọ ka esi eme. Braco, braco, coco, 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 Paco, Paco, pica, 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 pica. Braco.